onye mere m ihe a Nigerians onye na-eme vidio a onye a na-akpọ Tochukwu Nwosu onye ụkpọ Kongo ka m nọ onye pịara m bọtụlụ a n'isi onye a na-akpọ Ebuka Okafọ onye Nnewi zela pianga touch pesa mutu papa onye za importa pardon zanga touch onye mere m ihe a onye a na-akpọ Ebuka Okafọ Idangwo chairman club nke ọ bụ Noble Friends Club ebe a nọ mmemme ihe a bụ na be Vincent Obadile onye a na-akpọ onye minista ọ nọkwa na klọb bụrụ patron kedu ihe mere ife a na nji klọb ego one erughị ego nji adachi mmadụ na nji klọb ego erughị $6,000 na onye ọcha ziri ego m over 1 year ago more than 50k USD nwee nara klọb ya obere ego na makwuchi ya na time eweghachi m igbu emegbu as of now Ebuka pịago mbọtụ ha kụrụ m akpọ kụwasịcha m ọnụ ma asị m ya dịbara Chukwu ọwụ ihe ụgwọ butere m. Ụtụtụ ọma onye ọbụla ọ ka wụkwa Nwosu Tochukwu na-ekwu onye ụfọdụ ji alụsị ego maka unu na-anya tata ụmụnne afụgo many of ndị ụkpọba anyị bịara na peji m ha na-achọ ịma ka ebe okwu anyị esi wee jedebe unu n'anya ya mere na midnight of Saturday na chifosoro Sunday so na anyị kasị break anyị kasị weekend wee bata onwezi oke okwu ọzọ m na-ekwu na ya bụ ife mana mụnwa anakpụrụ ọnọdụ mba onwe nwanne gị bụ onye ụkpọ nọ Congo efu ya jụọrọ m ya kedu ife ha na-eme ka afọ na m nwetara justice not peace because there can be no peace without justice. Kedu ife ha na-eme ka afọ na m nwetara justice ọ ihe nna ajụ yes so mma hapụgodo okwu ebe a ka ọgwụghọta ekene m unu n'anya ihe awa ọdụ ahịa ma ebe m na-azụ ahịa ihe anyị na-ere ebe a motorcycle spare parts ahụ m onye akarị oghere mba ọ bụrụ na akwụkwọ agụrụ m akwụkwọ gụruo n'isi yes so onye gara akwụkwọ na St. Paul Seminary bụ awụrụ obere akwụkwọ ka ọ gara mechaa gụtọpụ na University of Nigeria Nsụka UNN so na onwe ebe a na-azọ oke m nwee ịzọta oke m ma ọ wee ịzọta oke ụmụnna m ma ọ wee ịzọta oke ụkpọ niile zuru oke na mma zọta nwunye ọchịta anyị ọfụma so na obi akụ n'ụlọ mmiri mma na-enyekwa ụlọ update ka ya bụ ihe si aga because na ndị mere m ife a ezo ha ezo amasị mpa so ya maala ụnụ mma tata a sị na ya gazie Igbo mụrụ m ana m ekene unu enenecha m ihe onyonyo a ụmụnne anyị mee amarọ m ka anyị esi na-enye ndị Igbo ndụmọdụ ka o wee na-abara anyị uru onye ọna jere mba jere ka ọ mụta ife onye ọna jere mba jere ka ọ mụta ife achọrọ m iji ihe onyonyo a wee nye obere ndụmọdụ n'ebe ụmụnne anyị anọ mbụ ndị klọb Noble Friends Club na Congo ana m ayọ nwanne ya nwoke bụ Tochukwu Tochukwu Nwosu onye nke akụwara isi bụ onye ụkpọ bụ Nnewi South Local Government na Anambra Steeti ana m ayọ ya ka o butuo n'agbanyeghị na emerụrụ ya ahụ etiri ya ife atụrụ ụtụ ọkpọ otu o si wee kọwa nwanne ya nwoke bụkwa na-Ebuka Okafọ onye Nnewi North ọ sị na onye Nnewi na Nnewi North Local Government Anambra Steeti unu ncha niile bụ ndị Igbo ndị Anambra and the Noble Friends Club a bụ a reputable name anyị kwesịrị ịma ife Noble pụta grammatically ife mere wee megide kụwa isi abdịrị ebe a ana m ekwu ya oge ncha o nwere ife a na-anọkasị n'ụwa nothing is worth fighting for and nothing is worth dying for in this life. anyị kwesịrị anyị jee na mba anyị eme nwanne anyị ehie ikwu anyị eme ife ndị ugwu na-eme ka anyị mụtakịrị n'aka ha ịkụta keke onye ugwu ma o meruo ofe onye ugwu ahụ ma onye ugwu emebiere gị ife na-ayọ gị biko otu a ka ndị ugwu niile ya esi wee gbaa gị okirikiri ka igwurube agbaka aka buru ọdọ anyị arụ ka o si afịa ndị be anyị ahụ
anyị anụbere ọnụ ndị klọb a emecha nwee ma voice note onye akụwara isi na-egosigasị ebe ha na-adị ya aka na ntị ya wepụ ife ndị ọ na-eti na online maka itikwa ife na online nwee ike na wasn't the case anụbụghị the own side of the story mana ofe chọrọ ikwu ọ na-aba na-anarụ loan the both parties na-anọ in harmony a na-enwesị aṅụrị mana o ruo mgbe anyị akwụ loan apịa trousers pịa aka ọkpọ ọ bụrụ ya bụ ife ndị Igbo na-asị na ọnụ ejibiri akụ anyị ejikwa ya wee kwụ ya mgbe ọbụla egburu ọchụ jee nene mma eji wee gbuo ọchụ aka onye ụzọ dị na ya echere m na nwanne ya nwoke otu o si ekwu na onye ọcha ji ya $6,000 eji ya n'ụgwọ na o nwere ife mkpọbi ụkwụ echere m na nwanne a ji elu ọnụ ọma wee jee kọwaa alụ ndị a ma ọ bụrụ egodo ekwensu nwe ndị ya na ya dị na mma echere m na ọnwụ na o ji ọnụ ọma kọwaa alụ ha na ya akụwa isi a tụba ụtụ ọkpọ anụ their own side of the story ma ọ na-enwe vidiyo eji wee cover ife ebe o mee o wee ike ọnọdụ ọ nọ na ya he allowed his situation to dictate his action maka a na-enwe action wee bịa nwee reaction enwezie nghọtafe kama nghọta ya ewere ọnọdụ ọ bụrụzie negative energy versus negative energy onye nwa na result ife a enwere onye ya eji ile ọma amarụkwa m ka o si wee kwu mana ana m atụta alụ ebe ọ na-enwere sensible people ebe ọ na-enwere mature people mmadụ wee were ile ọma maka ọ bụrụ na dịka eji ha ka ojide ire ọma wee yọba ndị o ji ụgwọ kọwara ha ka ọnọdụ si dị maka ọjọọ eri ya nwụọ dị na ya ịya afụnata ndị kwudoro ya nụ mana mgbe eji kụwa ọkpọ kụwa isi ya nwee ike bụrụ na o jizi iwe ọnọdụ ya inenekwu ka o si ekwu efu na eji ya $50,000 eji ya $6,000 this and that $6,000 o ji na meeting ejidi ụgwọ $50,000 nwanna ego gị bụ ego gị $50,000 bụ ego gị ego a na-akpa afọ adịrị ebe a ọ bụrụ na onye ọcha kwụchara gị ụgwọ a kịta gị na klọb ama ka ego ahụ ọ ya mọni afịa da agọ mmadụ na-abụ ebe ọ bụ na ikwu nwụrụ $6,000 iji ha ọ ife ihe eji ire ọma enwere onye mere ibi ya ha mere ife ọma wee nyekwa gị ego they had their good interest at heart wee nye gị ego ha emere ife ọjọọ na o so na wee dịrị gị aha afịa ghọrọ gị na ego gị abatabara na ejighị ụgwọ akwụgbọ gị ụgwọ ihe eji ile ọma nọ ile ọma ka njina ji aga n'ogwu uche m ka m na-ekwu mana ọ na inwe witnesses na ị na-ayọ ha iyo na-ayọ ha na-aba ha na-etretin gị ekwesịkwa ka every club ebe ọ na-enwe monetary transaction or engagement ekwesị inwe rules ihe enwe legal consequences ife niile abụrụ ọgụ echere m na ndị nọsị na klọb a bụ ụmụazị anyị eji rapụ ife dịka agbụroistic mentality ọ dịkwa possible na aya egosikere nwanne anyị nwoke a na ometara ya weda na ụgwọ o ji na okwere akwụo ọ na onwere ego ọ na o ji ọnụ ọjọọ ọ na o ji iwe wee saa ha okwu ọ na okwe maka na a member of the club na-adazi iwu ya bụ club enwere legal ways of handling issues ife niile abụrụ tigbuo zọgbuo akwa ya afụ na ụmụnne anyị okwute ka mmadụ kụrụ mmadụ ọ dị ka ọ na China ahụ na-abụ gara aga onye ada ọ bụrụ ọnwụ ha na-abụ metụta ha rileti anyị afụgo ama mma ọ bụrụ ọnwụ ụnụ fụrụ nwaanyị magburu ọyi ya nwoke ọkwa ndị Igbo ọ dịka nwaanyị onye Mbaise ka efe kpatara mgbe na we allow the spirit of anger we allow frustration we allow our situation to dictate our direction ka efe kpatara ya nụ o nwere mgbe ọbụla apụta na ụbọchị chifu onye igwe ndị Igbo ama mmeka anyị n'ọkwa nke anyị fụrụ online ọ bụrụ ma ndị be anyị na-emeta emeta one day one story one day one trouble mba na o kwesịrị ọ ife a ka eji nwesịa Igbo union dị iche iche enwe onye ndu ndị Igbo na Congo ụdị ife a ka anyị ewejeri ya ekpe ikpe nkwụmọtọ ife a mee escalate kịta ọ na ha asị ndị dị otu a bịa for justice bịa for justice kedu ebe anyị akpọtụba ego achọrọ mkpọtụ mgbe a na-eme ife ego a epostu ya online mgbe a na-atụ ụtọ klọb aṅụ mmanya emechi ahụ ha mere ihe ezinụlọ go anyị adafụ ya online kịta azọba na ego ebupụtagoro ahịa anyị ata ego ọnụ ọ bụrụ na anụ ọkụkọ ka a na-ata anụ ego ata pepe soup point and kill emegasị enjoyment dị iche iche ama egosi ya online ebe a na-enwe ya bụ ọṅụ ọ nwekwa ndị na-egosi ma ebe a na-agha ego mana anyị anụbọ maka klọb a mụnwa anụberọ mana ebe ji wee manye ọnụ abụ biko ka anyị were ụnụ nwayọ maka ọ na-abụ ọgaba ọfụma anyị ama anụ osegbokwa anyị anụ ịma ọ na-abụ ahụ dị ogeri ọ dịrị ndị ọyịya nwoke mana ahụ rịa bịa ebunatarụ di ya ahụ dị na anụ ogeri ndị ọyịya ka ọ dịrị nwoke nke a bichara ya nwoke ebichara ya nwoke mana ọrịa ma ha na-ebunatarụ di ya maka ọ na-abụ ekecha n'ama ebunata na obi ekecha na obi abazie na mkpuke ana m asụ ife a n'asụsụ be anyị ka anyị nwee ike gbazie onu biko nwanna onye akụwara isi gbujuo ọ ya dị mma were nwayọọ
ada eji ọkụ emenyu ọkụ. Hapụ ndị na-abịa for justice. Onye ji ụgwọ ya akwụ ụgwọ ji anụchagodo ọgwụ ka ya akwụ ụgwọ ji ikwetago na iji ụgwọ. O nwezie ka esi nwee ịrọhị ebe a na-ekwu okwu nwee nghọtafie. Unu play mature mind. Na-enwere ọzọ onye bụ ụmụazị n'ime unu. Ife abụrụ klọb ụmụazị ebe a na-esi nri aja. Biko ana m ayọ nwanne anyị nwoke bụ Mr. Ebuka Okafọ bụ the chairman of the club. Biko onye na-eme mkpokọnata ekwesịrị ime mkposasị. Gị nwa bụ chairman coordinate efe a hazie okwu a. Onye tinye ka o si wenye aka. Gị na ndị ESCO members gị. Onye abụ memba unu o so contribute. O nwee ka o si dịrị ya si n'ebe ya anya. Kama enye other conditions. Biko ego na-amụ nwa onye ji ụgwọ ya agba mbọ kwụọ ya ọsịsọ. Unu enwe legal consequences. Onye mere ana ya na lawyer eje gbarịba. Akpọji ebe ọ ya azụ ka ọ bụrụ na property ka a ya ebu. Kedu collateral na-eweta were ego. Ka ọzọ gara eme na ọkwa ya ka m ji atụta ala. Biko onye ọwụna gbujuo nwanna ana m asị gị gbujuo biko ya deru biko ọbara apụọ na gị n'ahụ ọ ife ahụ ụfụ ka ọ mana gbujuo n'ọzọ ama mmezi na ife anyị na-ayọ zisa anyị ihe onyonyo amụ nne m ọha m brother Paul Chigbo ka emesịa.